Hello, my people from Otoshebo Mama. I greet everybody. Also, na dey fine. My brothers and sisters, just dey south because many of una don still see am for social media say na true. Because all posts just dey fly up and down. Say Ada Jesus don get RIP. The thing weak me, I don't know. I just feel so bad because of this little girl. This life, nothing dey this life. I dey talk and say this life, we can't say something, we go still go back to where we are coming from. It just like I don't know as I dey talk to my people. See this girl 2 days ago when she do her birthday, she dey laugh, she don dey smile small. She even dey follow them, they talk for there. Even they eat, even the way they eat the cake, they come they even they laugh and say, why you they eat like that? Now wow, this life, nothing dey. Wetin we dey force ourselves put. Na so I want build 10 house, na so I want build this one, na so I want buy that one. Nothing dey. Na only wetin you eat for your stomach, na only that one go follow you go. If you get 100 house, you get 100 car, they follow you go anywhere. The day where you dey comot, those things, na there dey. Everything where we get, all na vanity. My brothers and sisters, if you get money, use am take eat for your body. Na only that one na be your own. No reserve am, no go keep am, say you want keep am wait for another person. You no even know whether tomorrow you go wake up. The thing really touch me. It weak my 2 leg. It weak my hand. As I first see the video, no be video, the post, I can't say maybe na social media something. No, na social media. Anything will not happen, they'll say it happen. Now where I can't see say BBC Pidgin English carry on. Other people don't they carry and they don't they now say this thing that means not true. Because little information fair come and say see wetin they go on, but they not just talk and say you don't get RIP. But when I come they see many things, now I can say, oh, so this guy just go like that. Now wow, my people, this life is not balance. So anything where you they do for this life, control your mouth. Anything at all where you they pass through, my brothers and sisters, I don't know how a mother, a parents go feel now. And they say na 22 years old girl, very little girl. Never even waka comot for life. Just like that. My people, I don't know what I will talk. I just post some video to remember her memory. Because the thing weak me, Una bye bye. I greet una. Una do well so una take the share. Oge ma na-ege ntị biko gee ntị n'ozi nke a dị oke mkpa. Otu nwokorobịa aha ya bụ Kingsley Chukwuma Nnadi from Imo State Uguta ebeela akwa arịrị na vidio were posto na ịntanetị wee na-ayọ ndị nọ overseas na ndị nọ Nigeria na ha biko ha nyere ya aka yọọrọ ya nwunye ya wụ Ada Jesus na ya kwụsị aramara. Ọ sị na nwunye ya wụ Olatunde Olamide Olaniyi. Ọ sị na ihe nwunye ya na-ara adịrị. Ọ sị na ndị niile nwere họteelụ na Lagos akpọọla ya na fon wee na-asị na nwunye ya arakasịchara bed niile nọ na Lagos. Ya gwata nwokorobịa mere ụwa niile ka ha nwata na nwunye ya wụ ezigbote akwụna na nwunye ya na-ara gwogwo. Ọ sị na nwunye ya ji ịrụ ọtụ agba Krismas na nwunye ya na-eke ya ka keza ya. Ya gwata nwokorobịa mepekwara ọnụ o ji eri nji eri ede wee nyekwa nwunye ya tretin wee sị na nwunye ya dị empty, nke pụtara na sị na onye ọbụla nwunye ya chọrọ okwu bịakwa ya ma nwunye ya aka ka mara ka nwunye ya siri ike, ka nwunye ya siri ike. Ya gwata nwokorobịa kọtọrọ nwunye ya nke ukwuu wee sị nwunye ya na ọ bụrụ na o reply ya vidio nke a na ọ ga-egosi ụdịrị mmadụ ọwụ. Mana nwata nwa agbọghọbịa ewu obu ntị anụ ife. Mgbe a jụrụ nwata nwa agbọghọbịa kedu ife na-ese, nwata nwa agbọghọbịa were mepee ọnụ o ji eri nji eri ede wee na-asị kedu ka mmadụ ga-esi were ego moto were paakị ya were sị ka a ghara ị na-eche nje oyi ọwụwụrụ ara na awi onye ahụ.
nke a mekwara na-aga n'iru nwata nwa okorobịa were fụ na ọnụ gbara ọnụ dị nwata nwa agbọghọbịa na-aza Ada Jizọs shapụ. O were gbara gaa rọsh ya delete vidio niile o posturu maka nwunye ya, mana mgbe o posturu vidio a ọtụtụ ndị enemi nwunye ya ndị o so were na-arụ akpụrụka ka ha butuo ya nwunye ya esevugele vidio were kesa mba ụbọchị. Kamgbe o ji were mee vidio a nwata nwa okorobịa nọkwa na ihe iri akwa na ihe iri uju mgbe ọ nọ na-asị o ji vidio o ji evidence ayọọla ya elu yọọ ya ala weta vidio weta evidence onwere vidio onwere evidence maka na ọwụ asịrị agbara nke a pụtara nke mere ndị TV news redio ji wee na-ayọ nwata nwa okorobịa biko nye anyị evidence ka anyị lelee. Nwata nwa okorobịa ekipuo mot n'olu oyibo ya nwata nwa okorobịa dịwa confuse kamgbe o ji were mee vidio nke pụtara na o nwere ajọ enyi ndị nke na-agbara ya asịrị. O prefer n'ọnụ oyibo ị na-ege asịrị n'aka ndị enemi ya, mana nwata nwa agbọghọbịa nke ọ si nwunye ya Ada Jizọs abụọ na ndị enyi ya nga nji aha ya aka asịrị. Ada Jizọs dere sị ngị wu onye ji aha m akọ asịrị ị ga-adachi ụzọ, ngị wu onye ji aha m aka asịrị a ga-akwụ aka gị n'ama, ngị wu onye ji aha m aka asịrị na-enwunye mere gị ị ga-anwụchi ụzọ, a ga-emeberi a ga-eji ịgba kanopi were mara ezinụlọ gị. Nwata nwa okorobịa nọ n'ihe iru akwa na ihe iru uju. Biko nnu ga-echere maka na akụkọ a karịrị and akụkọ a dịka o nwere part 2. Ndewo, aha m ka bụkwa Nwada G. Yeah, good morning. Please, I want to say something. Yesterday, I couldn't sleep. I want to beg Mr. President Muhammad Buhari, please. I'm begging you this as your granddaughter, because I know I'm old enough to be your grandfather, your granddaughter, and you're old enough to be my grandfather. Buhari, I'm begging you in the name of God, please open airport for me. Open airport for me. Already. It's not a ton at it. I don't know how to explain this, but forget it to a year that I've never fuck. Why? Because my husband is not in Nigeria. My husband is not in Nigeria. Please, Buhari, please. I'm begging the name of God, open airport for me. I want to fuck. I can't fuck outside because if I fuck outside, I'm going to have mental problem. I'll mad in my husband's village. You dare not fuck outside. If you fuck outside, you are going to mad. I don't want to mad. I don't want to be a bad woman. Buhari, please open a book for me. I want to fuck. Nobody want to say cucumber for me again because they have found out what I'm using cucumber to do. Please, I'm begging you. I'm being frustrated. I'm so frustrated. Open a airport for me. I want to fuck. This is the only problem I have in my life. I want to fuck. That airport is my only problem. Buhari, please. Open a airport for me, please. I'm falling sick already. I want to fuck. I want to fuck my husband. Open the airport so that my husband will come back. Please, Buhari, I'm begging you. I want to fuck. Angels in human form, people like the Chimac, people like them Harrison, and other Nigerians. God already said it. They don't stand my darling sister. To get up, fight back, fight that sickness, sister. People die yesterday. People die today. People died last week. Today you are still alive. Give God all the glory. So man, do not play God. And the last week I don't know if you talk. And the last week I don't know if you eat. Yeah. And the last week I don't know if you do anybody. Yeah. And the last week they carry a dad the way they carry the TV. But today now